Men of my generation. Men of my generation, the shameless. The shameless. People cannot protect the women and the children. Yet you people want to respect. You make laws, you create laws that guide Nigeria. Ndị Fulani na say ha menka. Fulani ha say ma ndị Boko Haram manka. Kumu oke. Since I would picture on the Boko Haram, ụmụ come from me. Since I would picture the Fulani herdsmen, ụmụ come from me. Because I've told their wives, stay at home, let's go and grab a land for you. You know good one abu. Oya ko sokota. You never peka. Metu na chawa respect. Respect is being earned, not commanded. Hey, don't go there. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke nwanne anyị nwaanyị a bụ onye nke ụfọdụ n'ime anyị ma nke ọma n'iru akwụkwọ efere mba ụwa onye nke eji Chinyeaka Faustina wee mara. Ozi pụtara n'iru akwụkwọ efere mba ụwa ya bụ ebe ọ nọ wee na-agwa ụmụ nwoke ndị Igbo okwu wee na-agwanye anyị okwu n'anya. Kedu ihe ọ na-ekwu ebe a? Ọ sị na ndị niile kpọrọ onwe ha ụmụ nwoke n'ọgbọ a anyị nọ n'ime ya ugbu a bụ nnọọ ụmụ nwaanyị bụ ihe jupụtara ebe niile na onweghị nwoke ọbụla nọ na be anyị n'ọgbọ a anyị nọ n'ime ya ugbu a. Kedu ihe o ji maka ya wee na-ekwu? Ọ na-ekwu n'ihe gbasara mwakpo na mkpagbu niile nke anyị na-enweta n'aka ndị ugwu bụ ndị ọchịehi bụ ndị Fulani bụ ndị na-achọ ịchụpụ anyị n'ala Igbo wee were ala Igbo. O wee na-ajụ sị aka nwekwara ụmụ nwoke nọ n'ala Igbo ka ọ bụ nnọọ ụmụ nwaanyị bụ ihe jupụtara ebe niile. O wee na-asị maka ọtụtụ ụmụ nwoke bụ ndị na-abụ ha pụta ha na-efiri ọnụ sị na ha bụ nwoke nwe ezinụlọ bụ nke ama dịka man of the house, na ha na-achọ onye ga-akwanyere ha ugwu na onye ga na-esekpuru ha. O wee sị unu amakwa na nkwanye ugwu abụghị ihe eji mba makwa na ihe eji aka ike enweta, na nkwanye ugwu na nsọpụrụ bụ ihe mmadụ na-enweta site n'ihe imenwuru. O wee na-ekwu sị na ndị nna nna anyị ha bụ ndị hapụrụ anyị ala Igbo, na ihe mere ha ji wee na-enweta nsọpụrụ wee na-enweta nkwanye ugwu pụrụ iche site n'aka ụmụ nwaanyị ha lụrụ, ma ndị lụrụ ofu ma ndị lụrụ abụọ ma ndị lụrụ ọtụtụ ụmụ nwaanyị, bụ maka na ọ na-abụ akpọ nwoke aza. O wee sị ma unu amakwara na mgbe ndị nna nna anyị ha biri ndụ n'ụwa na ọ na-abụ akpọ nwoke oku nwoke za oku ka nwoke, na onwe ihe ọbụla mere asị na ndị iro batara n'obodo na ụmụ nwoke anaghị eche ka e were ọnụ gwa ha agwa na ha amarala na ọ bụ oke na ọrụ ha ka ọ bụ ịpụ ma lụso ndị iro ahụ batara n'obodo ọgụ ma chụpụ ha nwee mmeri ma chekwaba ezinụlọ ha, chekwabakwanụ ala ha na-azọdo ụkwụ na ya. O wee sị mana ihe a na-ahụzi n'ọgbọ a anyị nọ n'ime ya ugbu a na-efe enyeghị cha na ọ na-abụ ihe na-emezi nwaanyị na-ebe akwa sị zọpụta ya, ma nwoke nọkwa ya n'akụkụ esoro wee na-ebe akwa sị zọpụta ya, ma kedụzi ihe eji wee kpọọ ha nwoke. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwanne anyị nwaanyị a dịka okpu nkata n'iru wee tụọ ụmụ nwoke ndị anyị nwere n'ọgbọ a mkpụrụ okwu dị omimi. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya. Greetings. Asị m ihere mekpọ ụmụ nwoke anya na Nigeria na ala Igbo. Asị m ihere mekpọ unu anya na unu esave nwụrụ the land. A na-anwa ndị nna nna unu zọtara unu ka a na-asị na ndị Fulani ndị nka ụmụ nwoke efe obisi their hands n'ọnụ ụlọ ụka na-akụ aka. Ihere mekpọ unu anya na unu esave nwụrụ the women and the children. Ka m gwa gị, mgbe gboo ihe melụ gị nwa ji wee nwaanyị nwelu today na-akpọ ya na nna gị maka na nna gị nụrụ ọgụ. Ọgụ dịwara na gboo, ọgụ ebidoro taa. Asị ndị Fulani nwoke anọrọ na-asa asị ọnụ. Unu na-achọ respect. Ngwa ka m gwa gị, people like Bianca Ono, ịmaghị eme Bianca ji wee n'Ojukwu maka Ojukwu bụ nwoke ike. Bianca emere ya force and so many women gbakwuru ụmụ nwoke ike then ọkara ha full protection n'aka ha. Bianca emere ya force mpe ya bụ nwoke ike, ọ chọkwa ịnụ dị nwoke ike maka gịnị? Protection. Every woman wants to stay a place where she feels safe, in the arms of a man that she feels safe. Biko na ụmụ nwoke anọ na-esi mkpu emekpe ụmụ nwoke agbakpụsị kedu onye unu chọrọ ka ọnụ ọgwa unu amara ọrụ unu. Ana m agwa unu ruo echi. Ọ ihe a na-asị ije nwoke ka dọrịa asị gị my duty is to provide and protect. Ka hapụgodi nke provision and coming there. Protect. Unu na-protect the women and the children. Unu alọsụchala strength unu. Unu zi eme fire na-amasị jijiji ụka bịa tụ unu egwu n'ahụ onye ọbụla na-ama jijiji. Ị mana so many women mgbe gboo
I know na mpanna nna m nụrụ second wife, ọ nụrụ 4 wives, ọ nụrụ 7 wives. Many of the women fully ji aka ha jekwuru those women sị ha mụba ha. Many bụ ndị nna ha kpọrọ esi biko nye nwa m. Ịma ihe ndị nna ji eme ihe mgbe ha fụ nwoke ike, nwoke na-eje ọgụ, nwoke na-ejere family ọgụ, ọfụ ilie na onye anụọkwa nwa m ọgbọrọ nwa mkpe. Ụfọdụ ejiri aka ha ejecha ya, ha ejiri aka ha soro nwoke maka o siri ike na si na onye aka m chọrọ because all women want protection. Ngwa ka nchi oke unu nwa ndị nke kịta na command respect. You people believe that it's all about change over, knocking 2 women, knocking 4 women. No, those women accepted those men wholeheartedly. They respect you and appreciate you. And what can you do? Oh, no, gonna be. You moke email. Aso mo wine na azo. No mo kine danya. O ma piro ko so mo na ndi bo gwa ha bia o mo ki bia ngene ka na azo. Ana, ona ndi fulani sa azana aka. Ogo de waragbo. O ma piro. Ọrụ ọgụ n'ọgụ bụrụ ma wund bata ụmụ nwaanyị agba anyị okirikiri na-etinye mmiri ọkụ na-asị ya nna anyị dokwe nna anyị biko nna anyị maka gịnị ha feel protected around him. Mana kịta ụmụ nwoke anyị amaghị ihe protection, ha amaghị ihe protection. Na-eti nne scream ha abịakwa nwoke anọ m n'akụkụ na scream ị mana mgbe gboo ụmụ nwaanyị ba n'anya fụ na ọgụ na-abịa ihe na-ebusi ụmụ kọsọ nwoke amaghị afọ dị n'ụmụ nwa, ọ nwaanyị ma afọ dị n'ụmụ nwa na-ebukọsịwakwa ụmụ ya ụmụ ọ tara afọ ụmụ n'ọgụ na-abịala ha ụmụ nwoke ekwe ha nọdụ ma ihe ụmụ nwaanyị na-eme ụmụ nwaanyị eme mitin sị na-enwezi onye enye di ya okwe nwezi onye dị ọhụụ ekechi ọhụụ ha ejide ọhụụ ha kechichie ya ike. Okeke bịa na-agwa Okafọ nkwa nke nwunye m ahụ enyezikwa m ọtụ. Okafọ a na-asị Okeke nwunye m kwa na onyekwa m ha wee jee fụ na ụmụ nwaanyị mere ha mitin iche ha wee jee by fire by force wee jee ọgụ ha gasa dị end onye ọbụla nwoke ọnwụ nwaanyị abịa n'ike ọkpa aka nwoke kasị ike. So na ọ bụ nwoke ọgbara ọhụụ believe no command respect ka iji ya bụ nwoke ike. Oga, there is nothing like commanding respect. Women choose whom they want to respect and they do that when they see that protection. Nga ihe na agwụ abịa na nke provision unu na-ede na comment section comments like this no nwoke nwaana ụmụ nwaanyị jere ọrụ asị ọcha nwoke ya nwaana mpa mmiri ya ọkpọrọ nwoke ibe ha na-aga mgbe ọrụ tata na ọkwabụ onye aka ya ka ha dị like 5-6 jee na farm onye anwa sụọ ya kọọ ya kọ mama ekporo set ụmụ nwaanyị nke gaa na the same farm jeje kwa mkpụrụ osisi nwaanyị nwezi ịgụcha ahịhịa ọzụzụ mgbe ya bụpụta ihe nwaanyị jee bụpụta nwoke jegbu oji na-asịza na ụmụ nwoke bụ ihe abịa nwaanyị na-akpọrọ nwaanyị asị aja rụọ ọrụ asị na unu hide na responsibility na-achụpụsịrị ụmụ nwaanyị a na-eje ngwa ọrụ mma m mere ya ọkpọrọ ụmụ nwaanyị bi aba dị anyị kọkwara ihe ejekwa mkpụrụ osisi nwaanyị nwee nke obere dị n'ime nwoke nwee isi ahịfịa ma ịkọ ya akọ ma ibute ukwu osisi dị ahụ unu anazina n'iyi ụmụ nwoke kịta unu anazina n'iyi tụọrụ niile bụ nwaanyị n'isi. Protection and provision, you people have failed. All no one in any business in them in Nigeria today. Okay, can go no one be. It's not Bunu Bia. When you're president of Nigeria, okay. The House of Senate, one union, and one about of how many hundreds. Okay, and take it law. When you're governor, okay. And then a House of Enka, that's all. Okay. Uno one Chinese government ni now, Magaya by government, down to you, Nandenzea. Manu when he keep protect the women and the children. Here, men of my generation. Men of my generation, who the shameless. Who know the shameless, people cannot protect the women and the children, yet you people want to respect. You make laws, you create laws that guide Nigeria. Ndi Fulani na I say Hamanka, Fulani has me, Mandi Bokara Manka, okay. Since I with a picture on the Bokara, why you for me? Since I with a picture on the Fulani Hensman, why you for me? Because I've told their wives, stay at home, let's go and grab a land for you. You know good one, Abu. I was a you never peka, but you natural respect. Respect is being earned, not commanded. Ihe runu na-eme nwezi nwoke ike call church ejide na ụmụ nwoke anyị na-epeta ha ja vegetable but nwoke a na-atụ ụjọ hey don't go there akwụkwọ n'abalị. My uncles ha nwe ha abalị n'ụtụtụ even my mother nwe ha abalị n'ụtụtụ come before my eyes. My uncle even nkịta ọkịta ha mụbara ụka ka ha meriri 2 a.m. ha pụọ sị ka ha jechuo mmiri ha gba nta pụọ nta 2 a.m. 1 a.m. na kịta ụjọ ụmụ nwoke ihe runu na-eme mana ikwu egwu echi ihe runu na-eme na nwa ọrụ unu vegetable men. Don't come for me, I told that. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Nwanne m nwaanyị ana m asị gị ekwu maka na ihe ikwuru ebe a onwe ihe a na-asị ya ihe ikwuru ebe a bụ eziokwu. Nke bụ eziokwu bụ na ihere na-eme m mgbe m na-ekiri ihe onyonyo a maka na ya bụ nwanne anyị nwaanyị ọ gbọrọ ihe ewu na-ata. Ọ na-abụ ụfọdụ oge na-eche sị ọ bụ aka ka ndị nna nna anyị ha ji wee bie ndụ wee hapụ ịchụpụ ha n'ala Igbo tupu amụta anyị nwa bụ ndị nọ ndụ ugbu a. Ọ bụ ụdị ndụ a ọ bụ ụdị obi a ka ndị nna nna anyị ha bụ ndị biri ndụ n'ala Igbo tupu amụta anyị ọ bụ ụdị obi a ka ha ji wee bie n'ala Igbo wee bite nwụọ. Dịka ya bụ nwanne anyị nwaanyị si wee kwuo na ọgụ abụghị ihe taa ma ọgụ abụghịkwanụ ihe ga-ebe taa.
ịlụ ọgụ ebidoghị taa, ịzọ ala ebidoghị taa, ma ọ gaghị ebekwanụ taa. Ya bụ na anyị bidokwanụ taa wee kata obi dịka ụmụ nwoke n'ala Igbo. Anyị bidokwanụ taa wee mara na ọ bụ oke n'ọrụ anyị ka ọ bụ ichekwa ala Igbo. Anyị bidoro gboo dịka ndị Igbo siri wee kwuo okwu sị na osita dịwa mma na ọ dịwara gboo. Ndị Igbo kwukwara n'okwu ọzọ wee sị onye a na-agbara ama ọ na-egoli, onye a na-ebo ebubo o kwetala. Okwu ikwuru dị mma, ikwutechara ya. Ihe ikwuru anyị kwetere na ihe ikwuru bụ eziokwu, mana ndị a na-agwa anyị ga-anụkwa. Ndị a na-agwa anyị ga-anụkwa. Ịhụgodu nwoke na-achọ ike na ọ bụ nwoke na-egosi na osika na egwu anaghị atụ ya, makwa na ọ ga-emenwu ihe ọbụla n'ime anyị bụ ndị Igbo. Ọ na-abụzi ihe dị mwute na ebe onye ahụ na-egosikwa ike ahụ niile o siri, ebe onye ahụ ga-anọkwa wee gosi obi ahụ niile ọ kara, bụ na ahụ ụmụnne ya bụkwa ndị Igbo, ọ bụghị na ahụ ndị iro anyị ahụ a na-ekwu okwu ya. Ọ bụ ihe dị mwute, ọ bụ ihe jọgburu dele na njọ sigbuo nkakwụ n'isi, na ịhụkwanụ ndị kpọrọ onwe ha ụmụ nwoke ndị kara obi n'ọgbọ a anyị nọ n'ime ya ugbu a. Ịhụ ka ha si wee na-emeso ụmụnne ha bụ ndị Igbo omume, ịhụ ụdị agwa ha na-akpaso ụmụnne ha, ma hụkwanụ ka ha si akpaso ndị ama na ndị ahụ bụ ndị iro anyị agwa. Ịghọta na ike ahụ niile ha na-eke, dimkpa ahụ niile ha na-eche na ha gbara, ma ọkwanụ ihe ahụ niile ha na-eche na ha menwuru bụ nnọọ n'ahụ ụmụnne ha ka ha na-emenwu ya. Ọzọ dịka ibe ya m chọrọ ịgbakwunye n'okwu ya bụ nwanne anyị nwaanyị kwuru bụ na mgbe ndị nna nna anyị ahụ a na-ekwu okwu ha biri ndụ nke ha, ha na-eme obi nwanne. Mgbe ndị nna nna anyị ahụ biri ndụ n'ala Igbo biri ndụ, ha ji otu iko wee na-aṅụ mmiri. Ha na-akpakọ uche ọnụ, tụọ aro, ma were otu olu na otu obi na-eme ihe ọbụla ha na-eme wee na-echekwa obodo. Mana otu ihe n'ime ọtụtụ ihe na-enye anyị nsogbu n'ọgbọ a anyị nọ n'ime ya ugbu a bụ ọchịchị onwe, bụ nke ama dịka selfishness n'olu bekee. Mmadụ ga-ahụ ebe a na-awakpo nwanne ya, ọ sị na ọ gbasaghị ya. Maka gịnị? Maka na o rutebeghị n'ụlọ ya. Mmadụ ga-ahụ ebe a na-awakpo onye agbata obi ya, ọ gafere gawa ahịa, gafere gawa ọrụ, gafere ga chụwa ego, ịkpa ya aka n'ọnụ, ọ sị na ọ gbasaghị ya. Ndị Igbo amaghịzi ihe ahụ a na-asị na o metụ ọnụ na o metụla imi. Ndị Igbo amaghịzi ihe ahụ a na-asị na anya bewe, imi esoro ya bewe. Imirikiti n'ime ndị Igbo anyị nwere n'ọgbọ a anyị nọ n'ime ya ugbu a bụzi ndị Igbo bụ sọsọ nke m ka m chọrọ, sọsọ ọdịmma nke m ka m chọrọ ịhụ maka ya. Ihe ọbụla na-eme n'obodo, obodo na-emebi o, obodo ọ na-akwasa o, a na-achụpụ anyị niile n'ala Igbo, ọ gbasaghị anyị. Ihe anyị mara bụ ka anyị zụkọta ego, ka anyị fojuo akpa anyị. Mana ọ dị njọ, ọ dị njọ, ọ jọgburu onwe ya. Ọ ga-akachakwara anyị mma ka anyị malite ugbu a wee nọrọ ala, jụọ onwe anyị ajụjụ, ma duo onwe anyị ọdụ, chebere onwe anyị echiche, ma gbanwee agwa anyị. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye na-egere akụkọ ụwa m, ịmara etu anyị si eme ya, denyere anyị ebumnuche gị, otu iso ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye a sị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị, ọpụ gị nabata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Ihe taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.